Run. Asika ngwa ndị unu bụ n'ihu unu na-eme n'ụbọchị tata. Anyị nwa bụ ndị ọrụ ukwu All Stars. Ọrụ ukwu waji today. Anyị wee nọ n'ime onwe anyị bụ ndị All Stars wee sị ka anyị zụlite today wee waa ji. So ihe anyị na-eme kịta ihe niile furu n'ebe a members All Stars. Anyị na-ekele ndị All Stars. Ọmụnwa bụ Chukwuemeka Okonkwo. Ihe eji malụ mbe Elibe, Vice Chairman All Stars. Anyị na-asị gị nnọọ, eribe agwụ n'ọrụ Igbo land. Ọ bụ Chukwudi Ezika, Commander Traffic Decongestion Authority Idemmili North. Anyị nọ ọrụ ukwu be anyị. Afọ m bụ Patrick Udezuo, onye ọrụ ukwu, floor member of ihe ji ọma mbụ Japan. Afọ m Mike Akuluo, ndị nọ na ya bụ ndị masịrị m. Ngwesị ka join ya ha. Obi dị m ụtọ. Afọ m bụ Okwuchukwu Ibebiro. Abịa n'Ọsta, big boys nọ n'ọrụ ukwu nọ n'Ọsta. Mbụ Kenechukwu Ogbunamgbu. Ihe a bụ All Star. Ịma na ọsara ebe si na ọgbara akwụrụgo, so All Star akwụrụgo. Ma ọ ịkpọ m Colombia, ịkpọ m Ikwenechu Ezechiwubele na Nkwele Village. Afọ m bụ Nnemude Ezio. Abụ m eze naghị ama dị ibe anyị. Chukwu gọzie ibe ezinu eji black man wee mara m aha ọbụla anyị na-eri ji wee rukwa aha anyị wee rikwa etu anyị si eri Uchenna onye buru Amada Village n'okwu ka eji wee mara m agaghị m aba n'ụlọ onye mkpọrọ masị ọ na-akpọ m onye kpọrọ mmanya na onye mkpochesi ya ka m were aka m ozugbo Anyị ze mburizikwa onye ọrụ ukwu. Ebubetọ na-ede anyị mma mbọ Ebubetọ na-ede anyị mma mbọ onye ji mere na mmadụ apụghị na ya onye ji mere na mmadụ apụghị na ya oyoyo. On behalf of All Stars Football Club Orukwu, anyị na-anabata our patron, Prince Chukwuemeka Udedeme, Ikwele Akubeze, Eze Okwesiri Ọzụọ, Isi aka ihe o. ụkọchukwu kwere Orukwu, anyị na-asị gị welcome. Players score 2 goals in any match. SSA. Orukwu waji tata. And ịma na Orukwu bụ nnukwu obodo. So na All Stars Football Club bụ ndị Orukwu kwanwe. Every year, igwe na-awa ji, anyị na-epe ya homage. Anyị na-akpụ efi wele eje. Ndị All Stars bụ ndị gbakọtago bọọlụ, ma ndị dị qualified ịgba Rangers, ma ndị dị qualified ije professional. Mana anyị eji apụ, so na anyị nọba anyị na-edozikwa onwe anyị. Ahụ a dị mma, mana aha ọzọ ga-amakarị. Ka Chukwu si upgrade anyị ndị All Stars, ka Chukwu ga-esikwu wee upgrade gị. Maka na ebe ezigbo mmadụ ihe ọrụ ukwu na-amasị gị. You have been promoting the town na social media, mana television, that is electronic media and print media. So you've been doing your best, and we must sincerely thank you for your efforts, for your motivation. Be a blessing to Orukwu. Thank you so much. Be an asset to Orukwu, a great asset for that matter. So na etu aka ọ dịkwasị anyị ncha niile. Jisi ike. God bless you. Ihe na-agwa ndị youth Orukwu bụ biko your future starts and ends as a youth. Ibido bibe rough life, bibe ajọ ndụ at your youth level, you are destroying your future. Mana if you live an upright life, you are building your future. Ọrụ ngị nwe na ihe kịta. You know, I'm your grade and you are doing well. So, and my young youth Orukwu, because there is dignity in level, with a laugh. That is the Latin language. Whatever you're doing, be proud of it. So, block in it. You want to be proud of it so that people who need that thing will come and call you. The media consultant to His Excellency, Governor Wilina Achiachi. Engineer Ekele Chukwu Ogbunamgbu aka na-emebe ọkụ.